ọmụbụ Chief William Ugwu nke yi. Ekene gị daalụ. Biko achọrọ ka ị nyere aka kọtụrụ anyị akụkọ gbasara Ede Ọbara nakwa ka ha si wee dịle. Ọ bụ na enwe ndị sigasị Ede Ọbara wee gaa njem n'obodo dị iche iche ka inyere aka na ya bụ ihe. Thank you. Ome Ede Ọbara na onweghị na-ele anya na Igbo niile chitere Israel dịka etu anyị wee nụ. Anyị wee bata na obodo a na-akpọ IKWERRE Ekeji Shiche. Anyị bụ Ede Ọbara jebere Hamufu kampụ ha. Ebe a ka a na-akpọ Agamede. Because of Ede Ọbara ka a kpọrọ ebe ahụ Agamede. Ndị nna anyị ahụ sị na ebe ha na-aga abụ ebe Chidide. Ị mara ya na-akpọ idide? Ọ bụ wọm na-adị ezigbo ogologo na-esi n'ala apụta ma ọ bụ na mmiri ebido. Anyị wee si ebe a ma kulie bịa na ndị obi agị ha arụmọna. Oge ahụ na mmadụ ebiro nso. Ọ bụ ndị Ede ahụ discover eri mmiri ndị ebe ama akpọnga Ibede. Asị mba na ha erubeghị ebe ha na-aga. Anyị ncha ọ bụ Edemali, ọ bụ Ozi Edem, ọ bụ Akpa Edem, ọ bụ Obimo, ọ bụ Like. Anyị na-ekwebe isi mana ofu anyị na-ehechi na nne. Mana ndị alile m na-akpọ gị bụ nna. Mbala ọzọ anyị jara mma pụta ebo nke ahụ dị n'Opi. Egbata amụzụ bụ amụzụ dị n'Ede Ọbara n'Opi ka a na-akpọ ụmụnta Opi na amụzụ ofu na amụrụ ha. Ndị ahụ because of migration ndị ahụ laba Opi anyị ma lata Ede Ọbara. Ha ya da alụ ha di na nwunye ma ha da alụ ndị be anyị di na nwunye because na ofu na amụrụ anyị. Ka anyị na-migrate anyị batara ihe bụ Ede Ọbara. Ndị Edemali si n'ala Epeke wee muvue ma Ọkpa Edemo ma Ozi Edemo ha cha muvue bibe outside gabịazi ndị Ede. Obimo labe Obimo, Like laba Like. Ekwegbe na ofu nne mụrụ anyị na-ehe Ekwegbe Dike ma anyị bụ Ede Ọbara Dike. Ọkwe na ha ghọta. Etu a ka anyị si wee relate ye. Anyị mere mmọnwụ arụsị dị iche iche na be anyị. Anyị mere ohetere. Ohetere a bụ ekwọta. Nwere ndị a na-akpọ ụmụ Azoke dị n'Ede. Ị ga-eje ebe ọzọ na-amata Abaka. Bala dị n'Ede na-eje ebe ọzọ Abaka. Dịka etu anyị si hụ a ịbịa n'ebe anyị bụ amụzụ na anyị bụ ndị na-akpọ ụzụ n'Ede Ọbara niile. Anyị bụ ndị na-akpọ ụzụ bụ eke ọrịa anyị. Ndị Ụmụọka na-edibịa bụ eke ọrịa ha. Amama dị n'Ede na-edibịa bụ eke ọrịa ha. Ụmụoho na-Ede na-edibịa bụ eke ọrịa ha. Ama Ejike ije na Ama Ejike mere Ama Ejike Uwelu ma Ama Ejike Ụmụala dibịa bụ eke ọrịa ha. Ụmụọka ekwuwe m Ụmụọka. Ma ịbịa na ndị alile na-ada dibịa na ndị bụ onye isi ha bụ Ama Ejike bụ onye isi ya bịa ebe anyị. Ma ịbịa na ebe anyị ma a na-ekwu na anyị bụ ndị na-akpọ ụzụ na historically na ọ bụ ụzụ nyere bịa ikike dagịrị onye nge oti mmaga oti ya ebịa na-eji onye nye gị ike nya mebi ha. O mmegi ka ịda ịmara bịa gata mba a na-akpọ ụzụ mega ekele gị megi jegodezi onye na ị ga-azọta onye ahụ. Ị ga-ekele ụzụ maka na ụzụ bụ ụzụ na-akpọ ma anyị amaghị ma ọ bụ ya bụ Chukwu maka na ime obodo ahụ na ya bụ ụzụ. O nwere oge anyị bụ amụzụ bụ oke obodo.
ọkụ ha ghọta anyị si ndị ka anyị nọ maka na mgbe ahụ n'ụzọ iweta ọgụ si merume niile na emerume gị na iwela gị anyị anaghị ana mmadụ ego ọ bụghị maka ego oge ahụ anyị si ndị ka anyị bụ oke obodo ji ekpogide ụzọ ahụ bido gbugide ndị be anyị ọ bụ ka anyị jere na ha ihe ndị be anyị na-agba oge ahụ bụ ha na ọ bụghị kịta a ga na-eme nke a na nke ọzọ ejere ha ọsị na ọ ga-abụghị m ekpochitere ihe anyị ga-aghọta ndị be anyị ga-ekpochitere obodo mbala ahụ na-etere m na-agwa gị bụ oke ọhụa ọ bụ anyị bụ oke ọhụa ọ bụ anyị bụ oke ọhụa na-etere bụrụ oke ọhụa na-ede ọbara mgbe mụ na ụmụ apụtakwa ma ga na-aza nkenke enyi o nwere mgbe a na-agba otu o nwere otu a na-agba ihe m mbere aha m n'oge ahụ bụ agụ ekwe eje mba 1 of that otu ya bụ aha m n'ebe ahụ mgbe arụrụ m ọrụ oyibo mgbe m nkwara telọ ndị anyị savụrụ bụ ndị ọcha oge ahụ na-adị m ọcha na ọ bụghị kịta ụfọdụ chere na ọ bụ ndị ọcha mgbe m ji ekuzi na-echere na ọ bụ ndị ọcha ahụ mụrụ m amaghị na ndị ahụ bịara bụ ndị fadara adịghị ha amụnwa echara o mere ebe a na-akpọ echara ụmụakashi na Nsukka ọ bụ ọhụa ma ọ bụ na Ozuoke ọha mepere agịnaga ekweba kịta na ya na-akpọ ga bụ Urban Girls ọ ga-abụzi nnukwu ụlọ akwụkwọ ọ bụghị praịmarị so Ede Ọbara n'ime Nsukka lokal gọọmenti bụ oke obodo n'agbanyeghị ka anyị ha na ọ bụ nnukwu oke obodo anaghị aga edịda ị ga-eji nwayọọ mana o meghị iji chọọ anyị ga menu ya mana ibute ọgba aghara na ekaghị ya bụ ndụ Ede Ọbara na-eshi nwanne eshima na-eshita ọfụma mana ibute ọgba aghara na ekaghị ala anyị ji ọhọ alụba anyị ji ọha ihe a na-etu anyị bụ na mmedo adịghị n'ụzọ ka ị bụ onye Imo ịhụ m onye Ede Ọbara na ọ bụghị were nwayọọ akpatara na ọ kpatara gị ya bụ ndụ anyị obodo nna m kichin ga ha bụ Like bụ Ukeri bụ Ekwegbe please bụ Edemala Ozo Edem Akpa Edem ndị a niile na ije ha n'ebe ahụ si na ya bụ onye Ede Ọbara be gị ka ị nọ anyị mara onwe anyị ọkụ na ha ghọta na ejugbakwa m ọzọ nke ọkwa gị mmụọ Okay, daalụ. Ekele m gị. Ndewo, sir. No. Before I go n'ihu ka nna anyị titụrụ anyị ọnụ. Ka MozBen, anyị kelekwa gị. Biko kwana aha gị na nke tụkwa gị ka. MozBen, ekwuchikwa gị bịa nọ. MozBen Nazar bụ my father, Ben. Benedict. Mazar Moses. In those days, I pride on my as a hammer. I made it a compound name. Some was bad. Okay. And I really knew why I did it. Igbo onye. Igbo. Why I did. I just go me must say dog in address. I went 52 villages. 52 villages. Yes. Autonomous. Each with different shrines and pieces of land belonging to each of the villages. So there's no controversy about it. Because the land here is so blessed that if you talk nonsense, you die instantly. That is what I told you, that if you keep quiet, we will be honored. But if you bring a violation, they pretend that you do otherwise. We're only to talk, and we feel that the land will start to work immediately. We don't call it a dog like that. It's sacrosanct. Out of these 52 villages, by hierarchy, I know Igbo, Unishi, and every village will have his own name, by own shade as a whole.
ndị a bụ ndị eze. Ndị Amụzụ. amụzụ Amụzụ bụ eze dị elu. eze dị elu. Ngwa na gwa Chima, EzeChima nọ na-eduku, a na-eduku ụmụ Idu, ụmụ Idu, ụmụ Idu na ụmụ ogbe ya na ha akpọ ha bụ ụmụ ogbe na-abụ maka na ụmụ Idu bụ a family lara ebe ahụ. maka ụmụ Idu na-ekwu this ụmụ Idu ụmụ ogbe bụ one, but due to one village. oppression ụmụ ogbe yọm due to oppression nwetezi ụmụ Idu a na onye nwanne ya na-eme n'ihe ikpere nwoke ike megide emegide Oshi ebe ahụ bụfọ. gbalarị ala na-enyi. Yes. ụmụ Idu abụghị a na-akpọ the original of ụmụ ogbe. Ọ bụ ha na ha abụghị village. Ha na-abụghị Na ọ bụ ha na ụmụ ogbe bụ village. Ma ihe ọ gwara gị ọsọ gị ụmụ ogbe rịọm bụ migration. Na bọchị ede kejiri ihe ndị na-ama ije dị gị maka na mụnwa bụ kịta bụ eriọm ahụ. N'ịbịa na amụzụ na-emere eriọm. Ma eye, ma EzeChima, ma ogbo. EzeChima na amụzụ. Na amụzụ. Okay. Ọkụ na ha. Asị m gị na-emere eye, ma eriọm, ma ogbo, ma EzeChima, ma ụkwụ itodo. Ọkụ na ha ghọta. Ndị a bụcha particular village nọ n'Omohe ma mụ bịara ọma onye isi ede ahụ isi ka ụwa si wee tee. Okay, na gaa n'iru. All right. Gaa n'iru. So these 2 villages, the Bushwa, their own particular land, uncontroversial, not controversial, will die if you put lies. Land will deal with you. But one now, I can put in one out of 2 villages. Ebi no now be denu. Ebe nọ na mbe formerly Edenta. Normally Denta. Ndị mmadụ tụrụ anyị na older than us. Na ihe eji wee tọọ anyị bụ n'oge migration na ha dere isi bata mmadụ ebe ahụ. Okay. Mmadụ ịnọ ịma na ka ụwa si wee kwụrụ na ya ma mgbe ndị bido chere ha bụ spirit. Yes. Ọkụ na ha ghọta Yes. adịghị isi gbadata mmadụ na-agbadatabeghị. Ọkụ na ha ghọta mmadụ na-ahụ gbadata nke amama bụ onye isi ihe amama. Okay. Ọkụ na ha ghọta bụzara ndị Edenta na a na-akpọ ede elu by autonomous emekume ma ya ndị ọzọ ndị autonomous na ede elu ahụ. Thank you. Gaa n'iru na ya. Maka eji wee sụọ anyị bụ ha Gaa n'iru. early migration. I recognize her as the chief village, first village to recognize it and the image as it will. Okay. So I'm going to repeat. I go maka IKWERRE. IKWERRE. IKWERRE nke nọ na Rivers State. Nya bụ IKWERRE adịba anyị. Here we could have done IKWERRE dịba anyị ma gị na-akọwa na anya IKWERRE dị na Rivers State. E nwere IKWERRE na Rivers State. Yes, ọ bụ IKWERRE a. Ọ pụtara na ebe a ka IKWERRE si wega. Anyị na-egosi na ifu Kano Tech na ochitere ebe a wee jee ebe a. I'm telling you Ọkụ na ha ghọta. cleanly Okay. that IKWERRE of Rivers State went there because they age management in America. Yes. IKWERRE ndị ụfọdụ wee na ojere ka uhe na-esi ifue to America. Nọ na river Port Harcourt nọ near the Mmiri dị nso. so ife kpụrụ ụfọdụ there unyebe n'ụgbọ ụgbọ was na ụgbọ adịghị enough to cool them on. Okay. Hapụ ndị ọzọ behind. Ndị nọọsụ IKWERRE Nọrọ ebe a ma zaba IKWERRE. those stages of that. Wow. From there they said to Develop. and became the king of this day. Most of them have names and everything here. Okay. Gishi IKWERRE itself. IKWERRE Gishi Otobi IKWERRE. IKWERRE. Gishi Oishi IKWERRE. IKWERRE. My own father served them very, very well. Okay. Because of Dr. Wood, Captain Finlay,
all these and my father did. It has been most of the stories with us. Thank you. In EKWERRE is a part of EDE OBALLA. You take when EKWERRE all the local as Koware. Kind of the one boy you already about an old man Koware. Ignore by. Yes. Yeah, As now, Koware na Koware. Kuchene does the first autonomous, authoritative ruler. yes. Who go by. Igbo. Ugwu eze Onye Abakuru. bụrụ eze idebili. Mana onye bụ onye isi, ị na ọ na-asakọ they don't want to be labor him. Nke uche ede nke ụmụ Igbo a. Nke bụ na ọ dị ekwutu ọbịa ọsa ya na ile etu a ka ede esi wee gbakọta bụrụ na. Mana ọ ga-adị oyi inye anyị date iji bịa ka anyị look for more hands to give you more information. Okay. See, na ọbịa m gwara abịala ọ bụ onye isi. Next teacher onye Amebo. Amebo, Eduku. The oldest Person there. and I know they will have more stories for you. Yes. You see? Daalụ, ekelekwa m unu kene ma ọmarịcha nkọwa na-akọwa na nke a juru m anya maka na kwalịchi ihe gbasara anụ maka ụmụ EzeChima Yes. anụ maka IKWERRE Yes. achọghị m ịma ya aka ebe a ka anyị jegoro na ebe anyị jigo abanye taba ebe ahụ maka na ya bụ okwu gbagote achọrọ m ka m malụ kedu gasị obodo ndị si EDE OBALLA enwego ndị nna anyị kọwara mana enwe obodo si EDE OBALLA wee gaba ije dịka Kogi maka na enwe ndị anyị chọpụtara na Kogi a na-akpọ ndị Avrugo ha wee na-agwa na ha nwere connection na EDE OBALLA biko si kọwa kenela ka ya bụ ije si wee ga enwe ndị Avrugo na-akọwa na enwe ka na njem ha bido na EDE OBALLA wee pụọ na Edem wee gaba si o si na EDE OBALLA ba Edem shi Edem nke ọtụzụ ya babakwa Avrugo bụzara Avrugo. Okay, na ha wata. That is migration na ha gwara. No, na ndị ka were ịhụgo ọbụkpa o nwere mgbe ndị ahụ batara na atụgidere ọkpe, that is bandịrị dị n'iche n'iche ndị ọbụkpa soro tee ọkpe nledede ọkpe mana na-esighị ebe anyị n'ọbụ na anyị na ha mere good contact ha wee memeta ọkụ na ha ghọta ọbụkpa nna m na-agwa gị ha na Nsukka mere misunderstanding na bandịrị ndị meta ndị ga-amezi nke ndị ede a ka ndị Nsukka gbakwutere ọ bụ ya mere na bandịrị Nsukka na ọbụkpa ga-jebeziri na ebe Harare University. Ndị Nsukka couldn't pay the requirements were ala wee tọọ ntọ wee nye ha ya bụ ebe ndị ede bụ ebe ahụ kịta iru ebe ahụ asị kedu ebe a na-akpọ ebe a ndị be anyị ede Mbahụ na Nsukka alụdere isi ebe a na-akpalu na sọsọ ndị edebu ndị ebe ahụ ma ha eme ma ebe tru dat ha ka ha siwe mere. Daalụ, enwe aha ndị kpọgasịrị aha nchọ ka m tinye aka maka na anyị na-enweta ozi na mba Bini ka ndị Bini na-akọwa na EzeChima si Bini mana anụ m ka ị na-ekwu na ịkọtara akụkọ sị na EzeChima bụ na bunu ka ọ dị inwe ike inwe ihe nkọwa onwe ka EzeChima si wee gaa njem wee pụọ ma dịka etu anyị si ekwu agwa gị na migration mere ka o si wee dịrị EzeChima bụ n'ebe anyị damdam o nwere onye ọzọ n'ebe anyị fụrụ eze mecheri ga na-akọ akụkọ mana nlata ya adịghị izi ọkụ na ha ụta so na EzeChima a bụ na be anyị gara ebe ọdụ ndị a shile ebe a machi ebe a fụa ma na esi na-edefo Abaka that is ka emegide migration ọkụ na ọ bụ migration a mere na agbasasịa mmadụ emeghị easy relation. Ndewo be anyị amụrụ EzeChima aha isi be anyị amụrụ EzeChima aha isi EzeChima si amụrụ kpamkpam amụzụ amụzụ wee pụọ
Yes. Ya bụ okwu na-agbagote maka na ihe ije kọwanụ ha gwa na amụzụ dị n'Ede Ọbara. Ọ bụ ofu village n'Ede Ọbara. Agwagwa m gị ole okorudu mebe ha ndị uche anyị. Ya bụ onye nwoke mbụ. Mmadụ ndị a m kpọrọ gị ha. Ma ndị kom ise. Ọgwụrụ ha ghọta. Ichi bụzi family nke mara etu o si adọrọ. EzeChima bụ ofu onye n'ime ndị ọmụrụ. Daalụ. Okwu nke a doro anya jukwa anya. Ihe ọzọ nche ka mmalụ amụzụ nwee ike ịgụnwula anyị mgbe ọ mụrụ mgbe establichiri amụzụ enwe the year or the century oge ha nọba na amụzụ ka anyị chọ ka anyị were ya maji ya with information a na-enweta na movement ndị oge EzeChima na-anatazi because anyị chọpụtara na EzeChima nọcha Bini mgbe nwebara ahụ idu n'ọba ọ chọba nnata wee kwụsị na Obio Delta steeti enwe ike inwe anyị nkọwa mgbe ndị amụzụ bịara ebe ha nọ kịta na mgbanụ nwoke mụrụ EzeChima mgbe ọ hapụrụ. Thank you. Nkọwa m na-akọwa gị na-agwara m gị sị gị na migration bụ ndị a batara ebe a na ya amaghị ma ha bụ mmadụ ka ya amaghị because na na-agụ ha n'ofu na-ada agụ ha ebu ha ma ha bụcha mmadụ na ọ bụ oge migration ka a batara bụ Ede Ọbara. Ede Ọbara ahụ dị dịka etu o si wee kọwa gị ọgwago 55 villages na ịbịa na 55 villages ahụ na o nwere ndị mmekiri ya bụ the villages. Ọ bịa na Ede Ọbara na nke anyị na ọ bụ okorudu mebe ndị mmekiri anyị mụrụ mmadụ ise a m kpọrọ ya ha ọkwụrụ ha ghọta. Ma gị asị m gị na migration started from Israel. I think you understand that. Batazia Ede Ọbara batara ihe mfa na-akpa Agamede bụ Agamede Ọbara. Bata ebe a ga na-akpọ Ụmabụ. Formally na ihe adịle abụchaghị Ụmabụ. Neta ha ma bata bụ mmụmụ Ụmabụ. Ọkwụrụ ha ghọta. Discover amụghị a na-akpọ Ibede. Ọkwụrụ ha ghọta. Kpatara na-akpọ n'Ibede ma anyị Ibede ma ya adịghị. Oge mmadụ gbagotedere ofu onye na-ebe anyị amụzụ sịrị na ha ga-ejeje kilome that place n'ọbụ mmụnye ede. Ihe mmụnye dịbe anyị ede kpamkpam bụ ohe bụ mmụnye dịbe anyị ma amụzụ bụ ọdụ ohe. Ana m anụ maka ohe enwe mmụọ na o mere ohe ọzọ dịkwa na Nsụka. Ohe Nsụka dị ma ohe ede nke Ọbara bụ na be anyị amụzụ. Ihe a bụcha mmụnye mana ọ bụghị mmụnye na-asọ nnukwu dịka etu mana ọ bụ mmụnye na-eke obu a sị na ndị ọcha batara be anyị si na mmadụ meketa egwu mee nọ na-atụfu ndị ebe a niile si ejele na egwu mmụnye ya mere na-ejebu ejere ụmụ ogbe egwu mee na ịnọba anyị amụzụ gume mmụnye na-atụfu ndị ebe a niile maka na ọ na-agbadata agbadata anyị bụ na ịgbago ọ na-agbadata agbadata ọ ga-akọ ndị very many villages. Ajụ m ọzọ wee na-aga etu a kedu kasị mmemme emume eji mmalụ Ede Ọbara? Okwu ga mbụ m na-agwa gị bụ na-estejire na anyị na-eri egba alaede alụba anyị ahụ na anyị na-eri egba anyị na-eri egba ọmabe. Ihe a bụ generally ede niile na-eri egba alaede na egba ọmabe ede niile nwere ọkwụrụ ha ụta. Ọmụ ebo na ọmụ isii na Enugu na-eri ọmụ isii ma Delta na-eri ọmụ ebo ka anyị na-ehe wee jekọta. Ụbọchị ọmụ isii na-abịa ebe anyị ụbọchị ọmụ isii na anyị ejegidebe ụbọchị ọmụ ebo na-abịa ebe anyị. Egba ha bụ egba ede niile nwekọtara. A na-eme eri ndị ushi ọ bụghị kịta ụka mmebi ndị ushi bụ ihe a na-akpọ ndị ushi bụ ichi nwoke mbụ n'ichi village. Nwoke mbụ mmadụ dị village ka anyị na-akpọ ndị ushi. A na-eri egba ndị ushi ma mkpụrụ niile na-eri egba ndị ushi keke
anyị ga-erikọta nga ọnụ na mgbe unu na-eri nke unu na-eri ya mana ọmụ ebe na na-erikọta nga ọnụ ọmụ isii Anwa na-emetekego. ọmụ isii na-erikọta ọnụ ọkụ na ha ghọta edugwu na-erikọta ọmụ isii ọnụ ma edenta na-erikọta ọmụ ebe ọnụ mana ịbịa na ndị ushi na ichi vileji na-eri nke gị bụ nwoke mbụ mụbara ya bụ vileji ọkụ na ha ghọta o mechere anyị eribe edevelopube ribe Egbachukwu ya na-akpa Egbachukwu na anyị le na-eri ya ụbọchị Egbachukwu na ọdịghị anyị niile na-eri ya mere ndị a anyị ka na-eri Egbachukwu oge ahụ ọkụ na ha so etu a ka anyị na-eri egbe ala ede na onye ọbụla na-eriri egbe ala nke be nna mgbe ọ ji masị ya anyị ma bụ ndị ahụ na-akpọ ụzụ na anyị na-eri egbe ụzụ ọkụ na ha ghọta ndị be anyị kwuru sị na anyị ga-aga gịrị n'ihu ma a ga-aga n'azụ a na-anọ n'ekọna ọ bụgo na ọkata gịrị ga na-akpọ ịgata n'azụ ma ọ bụ na-akpọ ịgata n'ihu mba anyị amaghị ụdị spiriti ọ nọ na ya ihe a bụcha egbe a na-eri be anyị na-enwe nke etiri anyị enwe ihe okwu ime ike itinye na ihe ọ gwara dịka emume na-agasịkwa ihe ndị ejigasị mara Ede Ọbala ọgwagwọ maka ebịa na ọbịa na ebịa ndị ede eji mara ede te ndị na-ada te ndị ga ada na ikpoko ala ede na ihe gwara eka ga-adịga ọcha na onye abịa na-eme ọkụ na ha ghọta ya mụsị gị na onye bịarụba anyị jiri nwayọọ bata ga-eji nwayọọ wee metụ ihe ọ chọrọ ma gị labeghị mana ịchọba n'ụzọ dị aga na nsogbu ya dị n'ọnya n'ebe a bụ ala nsọ ekele m daalụ na ya bụ nkọwa na-edo anya maka na ihe butere anyị bụ na anyị jebere njem wee chọpụta na enwegasị ndị mba si na Ede Ọbala wee mụghasị aka jegasị ebe ndị ọzọ anyị wesị ka abịa jube isi ya ọzọ anyị ga-erute na ya bụ obodo a kpọrọ ụmụ EzeChima ka anyị nwee ike julu ese malụkwanụ ihe ndị ha na-emegasị anyị nwee ike iji n'elu anya na ebe ndị anyị nwetagasịrị ụmụ EzeChima nagasị mpaghara mbọ ndị nke ọzọ anyị kene gị nna anyị na nkọwa gị ọzọ dịka ịbịa bụ kunyere anyị aka na ịgba ụmụ okorobịa na ụmụazị ume ihe gbasara itinye uchu na ịfụ onye Igbo ka onye Igbo ya na ịkwalite ihe gbasara Igbo na omenala Igbo daalụ ihe gbasara Igbo na omenala Igbo na kịta ka ya bụ omenala Igbo na-adịghị ụmụ aka niile kịta ya bụ omenala ha ama ka ọ ga-adị maka ndị ọcha konere azụkwa anyị mana ihe ga-esi ike n'ọdịnihu mụ na ụmụ enwe ike kama na ihe mma bụ na ndị young boys kịta ha tiri aka na omenala nke ga-eme ka a na-eme kịta omenala Igbo omenala Ede ọ bụrụ na ịbịa ụbọchị ọma bụ Ede ga-ada na ụmụ ego mbala na Ede ka amụzụ egbe a ga-agbagide egbe isi ndị a na-eme onye anyị gwa gị na anyị mkpụrụ ama anyị na-agba anyị mkpụrụ egbe ọ bụrụ na anyị mere ndị welitere isi na blacksmithing industry aga ama mpịaba anyị mere ka anyị ike na-eproduce ihe anyị bụ ndị nka anyị ike produce anyị bụ ndị nka ụmụ gị ji esi anyị kpụrụ ọchị anyị ọkpụkpụ na ọbụla anyị meghere ndị ga-akwa anyị n'azụ kiss monkey ihe anyị achọghị ịdị na-asụ Igbo na anyị onye mmadụ ihe bụ onye na-asụ Igbo mega amaghị na ọ bụ lingwistik ọkụ na ha ghọta kedu ihe anyị ga-ajịgarị ka ọ gị na-azụ n'asụsụ anyị ka a sị na gị bụ onye mmadụ dọkịta ọdụ bifo dọkịta abịa ịbịa na Ede a ezi ihe ga na-eme gị onye be anyị o mere onye be anyị fụrụ ọrụ ọgụ na ndị ekeke ibe Enugu State a sị na onye Ede na ebe a o si gị na ndị na-ada dibịa ime gị na-eme nwaanyị a sị na onye Ede na so ji ekume maka amara anyị na mgbọrọgwụ na mkpa akwụkwọ eji ekume ihe o mere bụ o meghị ihe gbasara ọmụmụ ma ọ maara mana ọ bịara kee ala Ede
understand the guy no go na so nya je de de kete kokko no he say ka no ya de eme ma ho ma ya hemu ama o megi o mar but na lady there e ma kware gama biare de obara ima gamba eno ima ge be eno with your lady na ekpan obreji bi je bi biare me faith e ga ma bi biare ba ọ ga-adị gamba na dalụn ekene m unu ekene kwunu ọzọ ka nkenekwa ọzọ kenekwasị na ọmarịcha ohere nyere mụ na onye nọ karịa ya bụ nkata dị mkpa na ala Igbo maka njikọta na ịmata ebe ndị Igbo si wee na-aga njem n'aka ebe ha nọgasị nkọwa nkọrọ anyị edogo anya nke bụ eziokwu bụ na anyị ga-amalite njem ije nchọpụta na ihe gbasara ụmụ Chime nakwa Ikwere na ebe ha si wee gasị na Obimo maka anyị chọpụtara na ha bụ obodo nọgasị n'ike yes na amụrụ chọpụtara na ụmụnna anyị nọgasị ya bụ obodo dị iche iche mana a na-eneghara ha anya nke mere o ji mee ha ụfọdụ n'ime ha na-agọnarịzi na ha bụ ọzọ Igbo mana na nkọwa yakwa na oge dịka oge a anyị na-amalite njem ije ka kọwara ụmụnna anyị ebe ha si bịa nakwa ndị ha bụ. Asị m daalụ na ọmarịcha ohere aka m bụkwa Obinna Chukwueze nwa Obiala ọ ka bụ na ezumezu ya TV ka m si wee na-ezite ozi ya. Asị m Chukwu gozie anyị. Ọ ga-adịrị anyị daalụ.